Akụkọ sitere n'aka otu United Nations International Children's Emergency Fund UNICEF si wee kwuo ihe ruru ụmụafọ Naịjirịa dị nde 25 nọ n'ọnọdụ izute ụbịam na agụụ n'afọ 2023 ma ọ bụ na emeghị ngwa ngwa wee mara ka esi mee ya bụ mbana ka ọ ghọrọ nne. Ihe akụkọ a gosiri bụ na inweta erimeri bụ nke ga-enwe nnukwute ịma aka site na tigbuo na zọgbuo na-enwe oge niile na steeti dịgasị na North East gụnyere Borno, Adamawa nakwa Yobe, ebe ndị oji ngwa ọgụ na ịtọrọ mmadụ na-akpa ike n'obodo ndị ọzọ dị iche iche dịka na steeti bụ Katsina, Sokoto, Kaduna, Benue nakwa Niger, nakwa nsogbu mmiri anaghị ezochi etu kwesịrị ekwesị, nsogbu iju mmiri nakwa mmaja nke mbuze bụ nke na-amaja nchekwa erimeri ma bụrụ nke na-ebu agha megide imezu ebumnobi nke ministri na maka ọrụ ugbo na nchekwa erimeri nakwa amụma ọdịmma nke ọchịchị na ugbu a nwere n'ihe gbasara nchekwa erimeri. Onye nta akụkọ ya na ABS na Abuja bụ Princess Ekwuyajide ji akụkọ abịa n'uju. N'ihi nke a ka gọọmenti etiti jiri kwenye na amụma agwa na ntinye ọnụ n'okwu n'ihe gbasara uto akụ obodo ekwekọghị, n'agbanyeghị na ọ maara na ibuli akụ obodo site n'ịkwado ọtụtụ ịzụ ahịa ọrụ ugbo bụ igodo ịgba ngalaba ọrụ ugbo Naịjirịa ume. Odeakwụkwọ kpụtụlọkpụ nke ministri ọrụ ugbo na nchekwa nri Ernest Umekihe kwupụtara nkwenye a n'emume ntụlegharị na nkesa aka ọrụ inyeju afọ ndị USAID na Abuja kwuru na ministri ahụ amalitere ịkwado ọrụ ugbo site n'iji nkwarangwa mgbasa ozi teknụzụ na-enye aka ibuli ọrụ ugbo, medata mmefu nri ma belata mpụtara mgbanwe climate. Na Mburi ka onyeisi USAID Nigeria Economic Growth and Development Office Michelle Kozin sịrị na USAID na-agba mbọ imemina agụụ na mba ụwa site n'ihe ọ kpọrọ Feed the Future Initiative kemgbe afọ 2008. O kwuru na atụmatụ a na-eweta mmekọ ikwu okwu megide ihe ndị na-ebute agụụ na ụbịam. Odeakwụkwọ ọkpụtụlọkpụ nke ministri ịzụ ahịa Dọkịta Evelyn Ngige bụ osote Director Industrial Development Department Oriakụ Olumuyiwa Ajayade nọchiri anya ya sịrị na ịgba mbọ inye ego maka ọrụ ugbo ga-enye aka maka uto akụ obodo. Site na Abuja, Princess Ekwuyajide, akụkọ ụwa ABS.